egedege Meks Ohabuenyi na mụ na ndị egwu m ebulukwe bata o. Ọ bụzi ebe ka anyị na-ejenu na nke Prince Victor Telecom obele nwa na-emesi ifikenu na amacha Enugu esikenu egwu oyolima Malumu the prince odogwu Kenelumu the prince odogwu Malumu the prince odogwu Kenelumu the prince odogwu obele nwa na-emesi fikenu obele nwa na-abụ ọgaranya odogwu onye ọcha mụrụ na n'Igbo odogwu ihe odogwu egedege asị na odogwu adị pempenu na mbelede nyiri dikenu mana mbelede ka ejizi anwa dikenu ezi ụka maka na ife chidelu n'enu ụwa n'odegonu ọ bụzi onye ka anyị na-ekwunu Prince Victor Ekenedilichukwu Onyeke Prince Victor Telecom one of Amaja Kingdom nwoke malụ maka nwanyị CEO Prince Victor Telecoms Electricals aka na-atụ networking cables and accessories ijebe na anyị so ga-eje Prince Telecom ịnaba na anyị so ga-ananụ Prince Telecom Prince Telecom Prince Telecom Prince onye ọ ga-adịrị mma n'ụwa Prince Telecom si anyị wee na-ekenenu Lolo Mrs. Mata Echezonachukwu Pamela Onyekenu Ugodiya Ada Diora mma Ugodiya ezigbo nwunye Prince Ugodiya Mata nwanyị ọmanụ ọmarịcha nwa na m kenelu ezigbo nwanyị bụ ifenu oyo dị ya na m kenelu anyị ebula egwu echezienu ka m kene ndị ọ ga-adịlị mma n'ụwa igirigi Chief Edwin Onyeke Ozigbo Ndụ one na Amaja Kingdom nna Prince Telecom gị na lọlọ inu Mrs. Roslyn Onyeke afọ mụlụ Prince Telecom Prince na-ekene inu nwanne bụ ife n'ụwa nwanne amaka lulu oyi na
ofu osisi ọ na-aza ọfịanụ mba maka na gidigidi bụ ugwu eze. Anyị wee na-ekene Samson Ụwọma Onyeke, ezigbo nwanne Prince Telecom n'Ọnịcha ka isi bilinu. Prince na-ekeneghị anyị wee na-ekene Kelvin Maduka Onyeke LG, aka na-atụ scraps Oshogbo ka isi bilinu. Ezigbo nwanne Prince Telecom. Prince na-ekeneghị nụ. Emeka Timothy Onyeke, eziokwu bụ ndụ na Port Harcourt ka isi bilinu. Ezigbo nwanne Prince Telecom anyị kenelu. Kanayo Jonathan Goodluck Odogbunu, Kanayo Jonathan Onyeke alias Goodluck, Chief Executive Officer Goodluck Auto Flex Onitsha Base. Prince na-ekeneghị. Ka nje kenezienu nwa Chinemelu Ifeanyi Onyeke, nwa Chinemelu, one of Amaja Kingdom, London Base. Prince na-ekeneghị. Ogo bụ ti onenu, ezi ogo makanu. Anyị wee na-ekene Matias Ojobo, ezigbo ogo Prince Telecom. Chinedu Ogbonna, Edu Brazil, ezigbo ogo Prince Telecom. Chukwuemeka Odo, fada n'isokwazi n'ezigbo ogo Prince Telecom. Simon Odo n'isokwazinu ezigbo ogo Prince Telecom. Prince na-ekenenu. Anyị wee na-ekenezinu Silas Ojobo, gị na lọlọ inu Florence Ojobo, afọ mụlụ nwunye Prince Telecom. Prince na-ekenenu. Charles Ruben Eke, Prince na-ekenekwazi inu. Obele mmanwụ na ikenu maka na ijela nọrọ nsonu. Nnekwu mmanwụ bata n'obodo, obodo awala ọsọ n'elu ụwa iri gị.
Don Chris Mkpụrụọma 1 n'Enugu Ezike n'isi ugwu ka isi ejezenu. Chief Executive Officer Total Value Investment Prince na-ekeneghinụ ka anyị ga-ekenenu nnekwu mmanwụ mamanụ Chief Festus Oshaba Ferotes n'ụmụagaba ka isi ejenu. Chief Executive Officer Ferotes Construction Company Prince na-ekeneghinụ. Chief Chukwurote JP nnukwu mmanwụ ikpigo odori ji abanụ. Prince na-ekeneghinụ. Afụ dimkpa afụ ogologo imienu ọ bụzi onye ka anyị na-ekwunu? Onye bụ Chi Ogili Akalugo Importer and Exporter Network Cables Prince na-ekeneghinụ. Ka nje kenezienu ndị amajaji wee bilinu. Charles Onu Shalom CEO Shalom Integrated Services Prince na-ekeneghinụ. Emmanuel Onoja Emma Black CEO Manager Freight and Forwarding Prince na-ekeneghinụ. Emenike Onu Emenite Alert Master Chief Executive Officer Emenite Dynamic Concepts Prince na-ekeneghinụ. Chigbo Ogbonna Bosco Fabrics Prince na-ekeneghinụ. James Oti Sarah Capital Prince na-ekeneghinụ. Godwin Idoko Winnie G Motors Prince na-ekenekwazinụ. The executive members of Amaja Progressive Youth Assembly Prince na-ekenenụ. Ọdalijenwunanunu Prince Odogbununu Prince Nigatinunu ayaya Ijebe na anyị soga eje Prince Telecom. Ịnaba na anyị soga ananụ Prince Telecom. Prince Telecom. Prince Telecom. Prince Telecom. Prince Telecom. Ijebe na anyị soga eje Prince Telecom. Ịnaba na anyị soga ananụ Prince Telecom.